chukuna dinyere mmadụ ezi chukuna dinyere mmadụ chukuna dinyere obi abụ ya bụ Emmanuel kpakpando ya ka anyị hụrụ ya ka ọ na-amụke na Bethlehem Judea anyị hụkwara ezi nne ya Mary o jiri akwa wee kpuchie ya ụkwụ n'ibe ya na ịbanye ya anaghị nri aga m ewere obi were ya ụlọ aga m ewere obi were ya ụlọ were ndụ m jere ozi aga m ewere obi were ya ụlọ obi were aga m ewere obi were ya ụlọ ebe Mary na Martha na-ejere ya ozi aga m ewere ndụ m jere ya ozi ugbu a bụ oge m nwere jere ya ozi n'ihi na onye nwụrụ anwụ apụghị too Chukwu Chineke anyị ga-ebube ma dị ngọzi na ọhụrụ na mmezu nkwa ya akwa n'iru anyị ka mụnwa nke a mezuru eze Herọd apụghị igbochi ya ike ọchịchịrị apụghị ikpuchi ya adịghị ebudo onye Chukwu gụnyere adịghị akacha onye Chukwu gọziri Mara kacha mmanya ezi nkwado eze ịma bụ n'aka ome eze ịma bụ n'aka ome Ima ike nkwaba atụtụ ihe na-ewuli mmụọ m jiri atụtụ ihe na-ekoli mmụọ m jiri ya ma bụ ọkasa ha jiri n'ezinụlọ Ima eze Ima bụ onye ọrụ ya gbara ama n'ime ya ka ezinụlọ m gbabara jekọpa gbabara n'ezinụlọ Ima eze Ima bụ n'ọka ome aga m ewere obi were ya ụlọ were ndụ m jere ya ozi aga m ewere obi were ya obi were aga m ewere obi were ya ebe Mary na Martha na-ejere ya ozi aga m ewere ndụ m jere ya ozi ugbu a bụ oge m nwere ijere ya ozi n'ihi na onye nwụrụ anwụ apụghị too Chukwu Herọd ahụghịzi nwa mụrụ anyị maka mjuke onye anyị ụkọ na ahụ Chukwu anya onye yiri obi apụghị onye nwanyị onye ocheeze apụghị Chukwu n'ihi na dịka mmiri si n'igwe na-erudata otite mmanụ si n'igwe na-erudata amara ọchịchị si na Chukwu wee bịa emenu na awatara ya n'anya onye Jehova jiri ya wee gọzie aghaghị ịlọka ome eze Ima bụ n'ọka ome eze Ima bụ n'ọka ome